Igbo bụ Igbo, ekene m unu. Aha m bụ Chioma, ọmarịcha nwa afọ Igbo, onye nke na-akụzi Igbo language online site na Chioma Language School. O nwere akụkọ m chọrọ ịkọrọ unu taa. O nwere mgbe m na-akpọga nwa m nwoke nke abụọ mgbe ọ wụ afọ 10 ebe ọ na-amụ ka esi agba bọọlụ. Enwekwa ụmụ Lebanese anọ awụ ụmụnne nke kpọchara anụ ga-ede ka kwa afọ 10. Nke ikpeazụ ọ ga-agafe afọ 4. Papa ha na-akpọta ha. Ihe tụrụ m n'anya gbasara ụmụntakịrị ndị na papa ha wụ ihe niile a chọrọ ha ikwu n'okwu ala ha ka ha ji na-ekwu ihe niile. Ha na-aghọta papa ha ihe niile papa ha gwara ha. Mgbe nkwenọkwa mgbe m bido ịkụzi asụsụ Igbo anyị ọhụrụ, agaghị m asị mgbe enwere m ike ime ahịrịokwu n'asụsụ Igbo anyị ụmụ m aghọta ya, ewezuga bịa, gaa, akpacha wụọ m. Ya eme m na-etiwe uche, tighe anya, burie n'isi ịkụzi asụsụ Igbo. M na-akụziri ụmụ ndị ọzọ, m na-akụziri ụmụ m. Ugbu ọ gafeela 1 afọ kemgbe m bido kụzi m asụsụ Igbo. Achọrọ m ịgwa gị sị, o nweghị ihe m ga-egwu ụmụ m n'asụsụ Igbo ugbu ha na-agaghị ịghọtani. Ha na-asụ obere obere. Enwere ọganihu dị ahụ gbasara asụsụ Igbo anyị. Isiokwu m bụ oge ezumike ụmụ akwụkwọ na-abịa, oge ezumike toro ogologo. Anyị na Chioma Language School na-akụzi Igbo, asụsụ Igbo nke obere ego n'oge a ụmụntakịrị ga-anọ n'ụlọ. Biko, kpọrọ ụmụ gị kpọtara m, nyere gị aka kụziere ha ka esi asụ asụsụ Igbo anyị. Abụ m onye enyemaka, aga m enyere gị aka. Ụmụnne m, akara m ga-anọ ebe a m na-ezi ozi a. Chukwu gọzie m unu, ya gaziere unu. Asụsụ Igbo ga-adị o.